Nke gbakazili roommate Isioma isi bụ mgbe Isioma na-akwadozi agbamakwụkwọ ya, wedding. Ọhọcha ndị asoebi ya, họọ ndị bụ ndị village ha, ụfọdụ ụmụ akwụkwọ ha ndị bụ village ha, mana ya nwa bụ roommate ya, ọhọnye ya. Ọ jụọ Isioma, Isioma agwa ya na nke bụ eziokwu bụ, achọrọ m ndị sure ya, ndị m ga-afọ iwu bụ na m ga-afọlele ha ma anata na village. O wute roommate ya. Ọ na-ewegodi iwe na a na-azụrụ ya ihe, nọkwuo n'enyi ya, etighị ya na asoebi. Ịma na asoebi na-agba ụmụ nwaanyị ara. Ụfọdụ ntutu tasị na ya eso na asoebi a ya aghasa ihe niile. Isioma agwa ya mba, na ndị asoebi ezugo, na ha amụchago ihe niile, egotechago ihe niile, agaghị etinyezi onye ọzọ. Ọ na-ewute ya. O wee lala Isioma jewekwa na hotel ọzọ, si ya biko duga m ka m jefu enyi m nwoke na hotel. Nke a wee chetara m ihe enyi m nwaanyị, onye nne, ka ọ dọrọ m aka na ntị, sị m, nne, uche gị dịkwa ya, maka ndị oyi bịa duje m. Mgbe ha lụrụ ebe ahụ, o bidogo kpọwakwa John na phone, maka Isioma ama ha na o tego o wele akara ekwentị ya, phone number John. O were gị ya na phone ya kemgbe, na-akpọ ya n'azụ ya. Ọ kpọọ John, si ya bịara.